Ewonu ndị be anyị, o nwere vidio anyị chọọ igosi unu ka unu fụtazikwa na anyị abatago na Japan of Africa. Ndị be anyị bụzi gịnị? Japan of Africa. N'ala Igbo ka ọ na-akpọtụ. Chee na aka ghọrọ, nee na anya ka unu fụ ya, nee na anya. Ndewonu. Ndị a bụ onye mụ na-akwụ ebe a bụ one of us, Engineer Dr. Okeke. This is Engineer Emeka Okeke. Engineer Dr. Okeke. Last time I was here was Tiger. Tiger is turning Igbo land into Japan of Africa. Just like Japan, and Japan, a state in Barcelona, and in Spain. But if I didn't even have so I went as Nigeria turn Banya, called the Kitua. I have to go already. Lawyer can in 20 years, Biafra land or Niboyade. So, Bishop Ibia this morning, over the yesterday, non Shakaino. Oya Kuzila and Oya Guan, if the gas nickel for them. Go you give me in Dr. Keke. So when I have a salon, we have multiple solar dryer. So, what one in with what was the kind of saliva one evening? Came one in a Second World War. I want to one evening, but again, and then one long candidate. I must again, man, the political Japan. More Germany, more Western Europe need to begin the damage. This single thing of the Nokamota, Nimorobi, Western Panama. I let this paper. Madnabo Major Party, you don't tell us. Madabo Major Party, you put it forward. Aparato, it's the Bombardebois. Germany money talk, American money boy, American mother, Russia money say, Russia money say. If I get Boku, come on, how many kind of no, then we're Opi, Canibagadema. If you got up with Europe, come up Europe 10 years. Russia will pay a pity. No one Europe, but what do you do? If you not tell up with Europe of Nigeria, I can't members in Nigerian members, friend are mobile on weekend, assassination, killings, raping, Western back, all you have the hardest decision more take over. But all you know is like what Europe, no one Europe, even Africa. The one thing on Europe for many years, well, for maybe PhD, no one, what Bauko. And I consider nonsense about Bani or somebody who you pay me. Niaga Abia. We develop Bani, the arrival of our national officers. Come here, you're welcome, sir. Doc, you're welcome. Take a new good. Sir, you're welcome. These are part of national officers. No. You're welcome. No. These are national officers of Tiger. They are just coming. Yes. West Nagmana, Oblong, my wife is in Nana, where Nana. They mean in also so can Marines, get in the Vatican. Arins, the chief, you cannot Vatican. Some open will be saying you can. Yanaba, you're now quite careful. You're now quite prayerful. You're now quite actually careful. West Nagmana. If I'm not Nantin, I look at the Nagmana, no Europe, Colapon Europe, Nagmana. We're attacking Nigeria, Nana Soka. Ne kusuka kai ba na practical ra se mo wo ke wo ma yo ife de ba ife na eme ife obuna ba wo ndi o pa po ja dry yo ja dry ma wo ndi mo chiefs nke potato ho si ye mo bo nke cassava mo nkeji agbosi o te ni ihe ni ile oju we fun o ma po all the nutrients ga adekwa inside it and call am apu Obuazu ofiye ogwa na ofiye ya ana akpọ multi-purpose magori multi-purpose dryer eba for the oven eba bụ ebe alụlụ fan remove so much and nya bo mmiri na ede ebe ahụ remove outside this fan na remove mmiri na ede na ya o set akpụkọ ha ncha buje the other side ọbụa o si the other side pụọ nke a solar system ọ na-eyu nke a solar panel na-eme ka fan a ọ na-arụ ọrụ you're welcome. Then, okay, another the same dryer. Eja dryer, my vegetable, my anything you show me dryer. You may take about on a choco, or for Okusnenu, Yachim Fitina, Imege Yakita,
iche ife ịchọrọ itinye ma azụ ma anụ ịchọrọ eme ya tinye ọdọrọ etu ahụ nke a nke eji akụziri ụmụaka ife onwe nwata chọrọ ịkụziri ihe eji nke akụziri ha ife ihe a dị fridge without power supply ama na nke a ya atọ n'ụtọ ọhọzi ka etinye ọkụ na-eghe ebe a etu nna anyị ha si eme gboo ite ọkpọkọrọ ka eji eme ọdụ ụzọ na plastic me ama wọkụkwa itie plastic ọ ya wọk iwe metal ama wọkụkwa iwe dị ka cement ama wọkụkwa sọọsọ aja maka aja nwe porous aja ka anyị ji eme Tiger na-eme itizi aja ebe a ịbịazie ewu member of Tiger irejista agwaghị ihe ọ na-eri wee na-akpọ ula ị mara ihe ya eme ị nwee nete na ịchọrọ ma ụmụ gị ịchọ ka ụmụ gị gaa n'iru ịkpọta ha we train them in Tiger nke a fridge without power supply then nke a bụ onye na-ekwu okwu ebe niile ndị na-egole ka si agụ gas no nepa na-ekwu okwu jọs ihe a ga-adị ya nke a ga-adịkwa nke na-eweta ike n'anyanwụ ebe batịrị n'ime ihe a ọ bịazi na nke a ị na-ekwu okwu ebe sọ no electricity nothing ebe nọ na-ekwu okwu mana chọọchị o mana ụmụnna mana ndị klọb ebe niile chọrọ dịkwanụ ntị ndị nọ na chọọchị mana ụmụnna ma anyway nọ mana ụlọ akwụkwọ onye dịrị ọkụ n'olugo na nepa ya asị ga ncha iwere nke a tinye n'ime ụlọ dee nke a n'ime ụlọ dozie nke a n'ilo ọ na-anata gị ife ị na-agụ ya n'ọfịs ndị mazọp na okwe ị ga-afụ nke nlọ ijefu na University of onye chọzọ ya bịa ka ọfụ ya aka ndị na-abịazi ka ọfụ ihe tiwata ife nke dị ebe a maka keeki na bred mmadụ egotala nwa nwaanyị nke a keeki na bred nke eji eme keeki na bred ọ na-alụ ụfọdụ n'ọka itewe aka n'ime ife ọdịgo ọkụ onwere ọkụ a na-ati no nepa nothing no nepa ile osise bred gị mana bred ị ga-eti bred abụkwa ị ga-epetikwa blak pan iji meke echepe blak ife ọta dị ebe a akwa black attracts energy heat black na-erite heat n'ime etizie ya dịka otu iko anyị alụghị ya ebe a black etizie ntị eti na black imezie ya mechizie 30 minutes wopụ ya 40 ozugbo nkeji 13 30 minutes ka efe gị na ife na klasịrị isi ebe a pụọ onye chenji kọlọ gị na mmadụ ahịa asịga nọtin gị na mmadụ ahịa asị na olele ọkụ onye gụ na-azụ ọkụ ọ gị na-ele ọkụ nke a one of us anaghị abịa ka omekwa nke edit ka abịa na anyị ka na-eje ebe a bụ ma business onye nwere ihe ọ na-alụ nke a ndị nna anyị ụmụ nwaanyị anyị na ha nọ na dis Tiger nwunye onye isi anyị nke a one of us ndị anyị ha nọ na Tiger ebe a Tiger ga-ezu anyị Igbo niile iwu na oge ezuru anyị Igbo niile ka anyị ghọta ife anyị na-eme ihe dị n'ime anyị ife ụmụaka ka ha na-arụ plane na-alụ moto na-alụ ATM kaadị ụmụaka ga-abịa si ebe a anyị enyeghị ife ha na-ediri wee developụ ndị ọzọ ka anyị na-aga kụnụ ya afọ nke a business onye nwere ihe ọ na-alụ onye enweghị ife ọ na ụmụaka ọfụ ogiri ya igote ngwa gị nke a o wee chaji wa fon 25 ịchọ 100 alụ ọrụ ịchọ 25 alụ ọrụ gị nke a ya dị n'anwụ nke a backup ya ọ na-achaji fon ị na-anara ogo 50 naira at the end of the day 3000 ka ị na-akpa gị na mmadụ na na-asị ga 3000 ịtasị aba 30 onye ego na-abapụta ụmụnna m ụnụ ya akụzi na m na mathematics okay bụ nsị ewu ma nsị mmadụ ma nsị nkịta ma nsị ihe ọbụla ka a etinye nke etinye were galọn etinye ya onye na-azụ ezi na-asị na ezi ya na-elu unyi ọkwago na-elu unyi kpokọnyela anyị isi ezi ya ahụ ọnụ kpokọnyela anyị isi ezi ya ahụ kpokọnya isi ezi ya ahụ ọnụ anyị abịa bụrụ isi ezi gị wee mere gị fe ihe eji esi nri na-efe stovu anyị ezi emesịa nsị ezi ewere nsị ezi tinye ebe a nsị ezi nsị mmadụ ọ na-asị gị ekweghị iwere eme after 30 days isiri iwe nri gị rụrụwa ọka gị rụrụwa ahụ mmiri ọkụ ihe ọwụrụ ị chọrọ iwere ọkụ na-eme iwe gas na-eme ọhọzi nke ije na ka ibeto na-apụgharị masị na gas na otile ego ọhọ ya ọgụ ya etinye ego lesi ndị ọzọ anyị na-aga nke a bụ award winning stove anyị jicha wee win ya first na Ghana gekwe ntị 4 years ago ụwa niile zuru Ghana 4 years ago ka ụwa niile zuru na Ghana na Ghana Nigeria agba first ọkụ onye agba first America na-agba second maka stovu a ka ihe eji esi everything stovu a nwere
onwe fan n'ime ebe a onwe battery n'ime ya ka stove a si alụ ọrụ owo iwere charcoal tinye ebe a obere ahịa tinye charcoal iwere obere ahịa tinye munye ọkụ ọ na-eguzi fan ahụ ịgbagharị ọkụ ahụ itiri ya ada enye ya ọkụ one blow isi ọkụ gara dịka gịnị eko ka a kpọrọ ya ndị onye change color ife na-eme ọkwụsịla onwe onye be nye enwe nri nke a n'aha Jizọs onye be ga enwe n'aha Jizọs ịchọ ya gwa m nwunye ya bịa gote ya bịa na taija nweta ya nekwa nke a ụmụ akwụkwọ na-alụ ọrụ ka ndị bank ma ndị ọbụla na-alụ ọrụ ebe niile ga na-akpọ nke a laptop charger solar laptop charger ọ na-achaji ma laptop mmanụ takịta wee chaji ahụ nke na-ebu nke m bịa laptop inikwo ngwori ọ chaji ebe ha ife ka ọ na-achaji ebe ọsị n'isi ka eji echaji ihe ọzọ ihe a ya chaji everything na-esola ya ebe a so we have lots of things I get present na this Tiger I chọrọ ịkọ ọnụ ana Igbo n'oge adịghị anya ndị ọzọ na-abịa be anyị na-egoro ife na-apụ nekọrọ ụmụaka ya na-alụ play na-alụ moto we want to encourage them ọgwọ sọ ndị na-ezu asị na onye a na-ezu onye anyị onye Igbo nke a na afọ mgbe na-eme anyị ga-eme na ana Igbo within 20 years ana Igbo ga-atọ ọnụ bụ part of Africa na ọ bụrụ na ụnụ bụ ndị be anyị ya akwado anyị ụnụ ya kpata ụmụ ụnụ wote ga train ha that's what we were about doing or we started doing next week anyị na-eje Nsukka when I go to Nsukka okay nke nwanne ya okay nwanne ya ha gara Nsukka atọ maka arụ adịrọ m I forgot arụ adịrọ m anọ m n'ụlọ esoro nje Nsukka ejere ka egosi etu esi atọ west what I'm doing in my PhD is turning west to wealth ejezebe na afia practically akpọrọ na ọsọsọ na-eme amụrụ nwebe ọzọ na-eme turning west afia dọkọta big afia gbụbọgụ ịtọ ọnụọ ya into organic something iwere ebupụtara anyị ọha ibe n'iju mmanụ nke a in short amaghị m eke Chineke maka Tiger tonikele Chineke Tiger bụ ebe a nọ ebe a ka ebidoro ebe a ka ọ ya akwụsị ebe a develop Biafra develop ana Igbo whatever you call it anyị bụ Biafra anyị bụ ana Igbo our Eastern Nigeria with our land our place ga-adị developed ana anyị zọdoro ụkwụ bụ Chineke la anyị na ana Igbo eji egozi anyị n'aha Jizọs Eastern Nigeria amen